Tata bụ ka ncheta mbilite n'ọnwụ Kristi afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ Nwufo na ụzọ igwe na-enye Chineke ekene maka Johnny Moses, na-ekenekwu ya n'ụzọ pụrụ iche ka Roselyn Nwufo, ka Chineke si were aka eji agwọ ya were bịakwute ya. Ezinụlọ Udeze ndị niile nọ na ya na-enye Chineke ekene n'isi Prọfesọ Clement Udeze, onye nke na-elota mgbe eji were mụọ ya, na-ayọkwa ngọzi Chineke, arụ ike, nchekwaba ya na odudu ya n'isi ya. Ndị Knights and Ladies of St. John the Baptist na-enye Chineke ekene maka ọdịmma ndị otu ha niile, ọdịmma ndị ezinụlọ ha niile, na ọdịmma nke kọmuniti ha nọ n'ime ya. Ka Chineke na-elekọta ha anya. Mike na Angela Fekwu na-asịkwa happy birthday n'isi Angela Fekwu, na-enyekwu ya ekene n'ụzọ pụrụ iche maka ngọzi ya, n'odudu ya na amara ya. Frank na Louise Okoye na-enyekwa Chineke ekene, na-asịkwa happy birthday n'isi Prọfesọ Clement Udeze, Donatus Udeze na Ejike Jeremiah Umegagwe, ndị a niile na-ebu ndị na-eleta ụbọchị eji were mụọ ha, wee na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ha. Tony na Emma Ikebodo na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-asịkwa happy birthday n'isi Ifeanyị Ikebodo na Chidiogo Obieje, na-ayọkwa amara Chineke, nchekwaba ya na odudu ya. Chris na Chizoba Obieje na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene n'isi Chidiogo Obieje na Grandma Josephine Obieje, ndị nke na-eleta mgbe eji were nwa ha, na-ayọkwa amara Chineke, nchekwaba ya na odudu ya n'isi ha. Felix na Ann Anugwo na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ihe ọma niile Chineke na ezinụlọ ha, wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ha, na-echekwaba ha. Tony na Louisa Nkwuakụ na-ayọ maka mkpụrụ obi Mama Louisa Josephine Uche Ebo. Angela Ọkwọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Ann Nwamaka Nọnyelụ. Rose Mmụọ na-ayọ maka mkpụrụ obi papi ya Edwin Ọkpalugo Arịsa, o ji wee rapụ ụwa nke a. Priscilla Abekobe na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Fabian Mmadụ ka eji aka Eze Iruakụ, onye nke a ga-eli na Tọzdee anụnwa. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu Ọnụ Ụfọ. Kịta ka anyị niile kwụrụ ọtọ
were aṅụrị n'okwukwe tiekọta ọnụ n'ukwe. Hallelujah.
Happy Easter to you all. Hallelujah. Praise the Lord. All is good. And I see you wave your hand for the resurrected Jesus. Amen. All is good. Ejim, Obiano, Renana Bata, Unonine, na Sunday time for each. One on Sunday night, as a local event, Billy no, a demon Jesus. I am a banana, Billy no, Oba, Billy no, wine, no tools of our cause. And as an yoga, he can Billy no, over and no, is your Nando Ani, is in all Ani, the mind of Bamba, Nana Jesus. Oh, name, Caliquado, no one, Maca, Emuke, you Caristia, Sitani, Kuta, Janio, Emutan, watching and chicken.
Hallelujah.
Pọl si nsọ degara ndị Kolosi, ọ bụrụ na unu so Kristi n'ọnwụ ya, na-achọnụ ihe dị n'eluigwe, ebe Kristi nọ n'oche eze ya n'aka nri nke Chineke. Tụkwasịnụ uche unu n'ihe dị n'eluigwe, ọ bụghị n'ihe dị n'elu ụwa, n'ihi na unu nwụrụ anwụ n'ebe mmehie dị, ma ezola ndụ unu nke ọma n'ebe Kristi nọ n'ime Chineke. Mgbe ọbụla Kristi ga-apụta ihe, unu ga-esokwe ya chawapụta n'ebube. Okwu nke usekwu ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke
n'isi ụtụtụ ụbọchị mbụ izu ụka mgbe chi na-abọchabeghị, Mary onye Magdala banyere bịarute n'ili. Ọ hụrụ na ebupụla nkume ahụ eji mechie ọnụ ili. Ọ gbara ọsọ jekwuru Simon Peter na nwaazụ nke ọzọ Jesu hụrụ n'anya, wee sị ha ebupụla onye nwe anyị n'eli, anyị amaghị ebe ha tọgbọrọ ya. N'ihi ya, Pita na nwaazụ nke ọzọ ahụ jiri ọsọ gawa n'ili. Na nwaazụ nke ọzọ ahụ gbakarịrị Pita n'ọsọ, buru ya ụzọ ruo n'ili, wee hulata nyụọ anya hụ akwụlarị ahụ ebe ọ gbasara n'ala, mana ọ banyeghị abanye. Simon Peter, onye so ya n'azụ, wee bịaruo banye n'ime ili ahụ. Ọ hụkwara akwa ahụ gbasara n'ala, ọ hụkwara akwa eji kechi isi Jesu. Ịchafụ ahụ na agbụlarị ahụ anọghị n'otu ebe, kama a bịara ya bịa debe ya iche n'ebe ọzọ. Nwaazụ nke ọzọ ahụ buru ụzọ bịaruo banyekwara n'ili ahụ. Ọ hụrụ bịakwa kwere. Mgbe a na-ekwu ihe a, ha aghọtabeghị ihe a kụziri n'akwụkwọ nsọ na Jesu ga-esi n'ọnwụ bilite. Ozi ọma gosi n'ebe ụwa. Otito dịrị Jesu. Aleluya. Aleluya. Na-emere m ole ga-agachitụba ọrụ n'aha Jizọs. Ndị m hụrụ n'anya, ụbọchị taa bụ nnukwu ụbọchị. Ana anyị ma ama na okwukwe m na-aga abụọ hiwere isi na mmemme a. Akwụkwọ ozi nke mbụ Pọl dị nsọ degara ndị Kọrint, chapter 15 verse 14 gwara anyị na ọ bụrụ na enweghị mbilite n'ọnwụ, ozi ọma anyị na-ezi ọ baghị uru. Okwukwe m na-aga abụọ onweghị isi ka ọ na-enwe ọdụ, mana ekele dịrị Chineke bụ onye na-ekweghị ka ihere mee ndị nwere anyị Jesu. Also, Paul's letter to the Philippians, chapter 2 verse 7 to 8, o kwuwara ya ekwuwa na ọbụla n'ihi na Jesu dị n'ụdị Chukwu, mana o jighị aka ike ghagide ịdị n'otu ya na Chineke. Ọ bịara bịa wetu onwe ya, were ọnọdụ nwa odibo bịa rube isi ruo gịnị? Ruo n'ọnwụ. Ọnwụ nke gịnị? Nke obe. Mana na verse 9 of that Philippians chapter 2, a na-agwa anyị na n'ihi nke ya Chineke abịa mee gịnị? Kulie ya gịnị? Gegoro ya gụtuwo. Ọ na-agwa anyị ma n'eluigwe ma n'ụwa ma n'okpuru ụwa, akpa aha Jesu, ikpere niile ga-eme gịnị? Ire niile na-ekwupụta Hallelujah. The Lord is good all the time.
ụbọchị taa amagbuola ya na onwe ya na mma. Obi megezi m Paulina maka na ihe ọma mere anyị. Ihe ọma mere gịnị? Mere anyị. Ihe ọma mere anyị. Na Chukwu ekwe ha ka jee zụta ahụhụ n'efu. O kweghị ka ihere mejie esi. Emume taazi, ọtụtụ ihe ka anyị ga-amụta n'emume taa. Nke mbụ, ọwụgịnị? Emume taa, ọwụjọọsọ emume. Ọ bụ oku Chineke na-agwa anyị ebe o bilitele ka anyị sonye kweme gịnị? Bilite. Ebe ọ bụ na Jesu ebilitere n'ọnwụ, oke na ọrụ dịrị mụ na gị abụọ wụ ka anyị soro kweme gịnị? Kulie. The word of God ka a gụpụtara anyị. The second reading, Paul writing to the Colossians, chapter 3, verse 1. Ọ na-agwa anyị ebe ọ bụ na Kristi ebilitere n'ọnwụ ka echiche anyị dịrịzie ka nke Chineke, ka nke Jesu onye ebilitere n'ọnwụ. Ọ pụtara na to whom much is given, much is really expected. Amen. The Lord is good. Also, Paul writing to the Romans, chapter 6, verse 6. Ọ gwara n'ebe ahụ na anyị ma ama na ọdịdị anyị nke ochie abụgide na-ege n'obi. Olee ọdịdị anyị nke ochie? Oshi, ama, iro, ntaji anya, ama nwanne, enweghị obi ebere. Na ọ bụ ọdịdị anyị ndị Jesu kpọgidere n'obe. Ebe ọ na-akpọgide ya n'obe, Chukwu chọziri ka mụ na gị iwezie ndụ gịnị? Ndụ ọhụrụ. Haleluya. Onye ha kpọgidere n'obe na-abụzi otuto taa. Eze dị ebube ka Jizọs kụziri isi. Ihe niile jipagidere anyị gịnị n'ala. Ile anya, ili tọgbọrọzi gịnị n'efu chakoo. O nwezi ihe nọ n'ili. In other way around, as Jesus rose, ka Jesu na-ebilite n'ọnwụ, he has opened the doors of heaven for all of us. O mepeele ọnụ ụzọ nke eluigwe maka mụ na gị. Ọ bụ ndị kwere ekwe ga-aga. Ọ bụ ndị kwere ekwe ga-aga eluigwe. Ala ọma ụgha ala Chineke. Ọ bụ ndị kwere ekwe ga-aga. Ọ bụ ndị kwere ekwe. Ọ bụ ndị kwere ekwe ga-aga eluigwe. Ala ọma ụgha ala Chineke. Ọ bụ ndị kwere ekwe ga-aga. Ọ bụ ndị kwere ekwe ga-aga eluigwe.
ka ndị kwere ekwe ka ọ ga-abụzi ndọlị m ahụ m na-ata n'ihi Chineke eziokwu m na-ekwu ibe nkwụmọtọ m ọ gaghị abụzi n'efu n'isi ngwụcha ndụ m o nwere ebe m na-atụ anya m ga-eme gịnị m ga-aga maka na o mepeela ọnụ ụzọ a akwa ọ gbasara aka ya n'elu obe ọ gbasara aka ya n'obe ọ gbasara aka ya n'obe ọ gbasara aka ya n'obe onye chọrọ ya ọ gbasara aka ya n'obe It inspires hope in us. Ọ chọrọ ka m dị hopeful n'agbanyeghị ihe m na-agabiga, n'agbanyeghị otu o jidere m, n'agbanyeghị gị na-apa achọ n'elu gị. Our celebration of Easter inspires hope in us. Abụ ọma, ị gaa na Psalm 30 verse 5. The word of God told us that sorrow may endure in the night, but with morning there is gain, there is joy. Sorrow, but the word of God assures us that there is always joy in the morning. So emume kam chido beginning aka uchechi ọ ga-eme gịnị ọ ga-emerịrị o nwere ike bute obi ọnọdụ Jesu ọ nọrọ n'ime ilu mkpụrụ ụbọchị ole mkpụrụ ụbọchị atọ mana o mechaa mee gịnị. Hallelujah. Hallelujah. The Lord is good all the time. So n'ime ọnọdụ ọbụla emume a na-eme ka nghọta na oge eji mere gịnị ka mma. O nwere ike onye ahụ ejide ihe gị otu afọ abụọ mana aka ka ya ọ ga-eme gịnị. Ị nwere ike eziokwu ahụ kpuchigide ya ihe mana otu ụbọchị ọ ga-eme gịnị. Anyị ga-eburu aliluya eburu para aliluya para pagara Chineke onye ọma ihe ahụ mere ị gakwa para aliluya para buru aliluya eburu pagara Chineke gogonaga ihe ahụ mere. Mary Magdalene, ọ gara anya hụ na Jesu anọzighị ebe ahụ, olee ihe ọ laghachi azụ ga-azisa ozi ọma na o mere gịnị. Ka anyị na-eme mmemme Easter, nna anyị dị nsọ bụ ụka is commissioning each of us, not only the priest, you, all of us, ka anyị bụrụ ndị ga na-ezisa gịnị ozi ọma dịka Mary Magdalene zitara ozi ọma nke ya ma ọ gara aga hụ na Jesu anọzi. She didn't want to just keep that message to herself alone. Ọ ga-azisa gịnị ozi ọma. No wonder why in Acts of the Apostles chapter 1 verse 8 following, the word of God tells us na mụ na gị abụọ kwesịrị ịbụ ndị nzisa ozi ọma, ndị akaebe ozi ọma Chineke. Ọ wụ naanị nke a kama ebe nsọtụ ụwa gịrịgịrị.
ọ bụ emume anyị na-eme. Ya mere ụmụnne m ndị m hụrụ n'anya, mgbe ọbụla mụ na gị abụọ na-eme omume ịhụnanya, mgbe ọbụla anyị na-etinye mgbaghara, mgbe ọbụla anyị na-enwe ọmịiko n'ime ndụ, we are celebrating Easter. Because Easter was all about the compassionate heart of Jesus. Onye mere o nwere n'ebe m nọ, ebe ịhụnanya Jizọs n'ebe anyị nọ. Ọbụla dị mgbe o kwuru n'elu obe, ọ sị nna gbaghara ha n'ihi na ha amaghị ihe ha na-eme gịnị ha na-eme. Ọ pụtaziri na mgbe ọbụla mụ na gị abụọ na-eme omume ịhụnanya, nwee obi ebere, nwee obi mgbaghara, we are celebrating the Easter. Ka Chukwu onye na-ekweghị ka nwa ya bụ Jesu taa ahụhụ n'efu, ka ahụhụ anyị Chukwu ji ike niile ekwekwele ka ọ bụrụ ahụhụ efu, ka site na mba anyị na-agba, ahụhụ anyị na-ata, ihu ọma Chukwu ọ ga-akpọ gị in the mighty name of Jesus. In Jesus' name. The Lord is good all the time. I complete Okwuchukwu without singing this. Lord, I lift your name on high. Lord, I love to sing your praise. I'm so glad you are in my life. I'm so glad you came to save us. You came from heaven to earth to show the way from earth to the cross. My head to pay from the cross to the grave, from the grave to the sky. One more time. Lord, I lift your name on high. Lord, I love to sing your praises. I'm so glad you are in my life. I'm so glad you came to save us. He was victorious, we too shall be victorious in all our troubles in the mighty name of Jesus. And I pray that as Jesus conquered sin and death, whatever is a stumbling block for me, for you, Chukwu, onye ahụ na-ekweghị ka dị mụ na Jesu ka mmiri rie ya, Chukwu agaghị ekwe ka mmiri rie anyị in the mighty name of Jesus. Emume a ọ bụrụzie emume ka e ga-enyere anyị niile aka ọnọdụ ọbụla anyị na ka Chukwu selite anyị in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. I
ya na-ebilite na ndụ ọhụrụ ọzọ. Ebe ọ bụ na anyị emechaala emume nke oge ncheta ahụ Kristi, ka anyị kwekwe mkpa ọzọ, mkpa ahụ anyị kwere na mmiri Chukwu anyị, na ya ka anyị jụrụ ekwensu na ọrụ ya niile, bịakwa kwe nkwa iguzosi ike n'ife Chineke n'ime nzukọ ya dị asọ, nzukọ nsọ ga-atọ. Ya ana m ajụ, ejụla njọ ibiweze ndụ inwere onwe gị ka nwa nke Chukwu? Ejụla nrafu nke ihe ọjọọ, jụọ ịbụ ohu nke njọ? Ejụla ekwensu onye kpatara njọ bụrụkwa onye isi njọ? Ị kwere na Chukwu Nna, onye pụrụ ime ihe niile, onye kere eluigwe na ala? Ị kwere na Jesu Kristi so otu nwa ya inwe naanị, onye a mụrụ site na Maria, nwaanyị na-amaghị nwoke ma ọlị, ọta ahụhụ, nwụọ ọnwụ, bịakwa si n'ọnwụ bilie, nọdụ n'aka nri Nna? Ị kwere na Mmụọ Nsọ, na nzukọ nsọ Katọlik, na mmekọ nke ndị nsọ, na mgbaghara nke njọ, na mbilite n'ọnwụ nke ahụ, na ndụ ebighị ebi? Chineke nna ji ike niile, na nke onye nwe anyị Jesu Kristi amagharịala anyị ọzọ site na mmiri na Mmụọ Nsọ, bịakwa gbaghara anyị njọ anyị ga, ka otu Chineke ahụ were amara ya chekwawa anyị n'ime Jesu Kristi nwa ya ruo na ndụ ebighị ebi.
obi yọọ Chukwu maka ị na-abaghị n'otu
n'otu ezinụlọ anyị n'obodo anyị. ma were ọṅụ na-ekwusa ozi ọma na ndụ ha. Anyị arịọ gị dị nwe n'anyị. Maka ndị nọ n'ọkwa ọchịchị dị iche iche, ka ha jiri ụzọ ziri ezi, ikpe nkwụmọtọ na ọmịiko na-achị ya bụ ọchịchị. Anyị arịọ gị ndị nwe n'anyị. Ka anyị arịrịọ maka ndị natara sakramenti nke Ista, ka ha zute Kristi n'ime onye ọbụla. Anyị arịọ gị ndị nwe. Maka ndị nwụrụ anwụ, ka ha keta oke na mmeri na ọṅụ nke onye nwe anyị, ya na ịdị ndụ ebe ebe nke Jesu. Anyị arịọ gị dị nwenụ. Ka anyị mee ka ọṅụ nke Ista ruo onye ọbụla aka n'ime ndụ anyị. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na Damasị tata, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebe ebe na alaeze eluigwe. Anyị arịọ gị dị nwenụ.
number 265. Say
igwe ndị ọma niile nke eluigwe na-ete ebube gị oge niile n'ukwe na-asị ya mere anyị jisi n'aka Jesu Kristi nwa gị na-arịọ gị o nna kacha ebere ka ị nara onyinye ndị ya anyị ga-achụnyere gị aja ozie anyị na-egwunyere gị ha maka nzukọ gị na-eso ụka atọ biko onye ya udo onye ọgwa ya na-elu ya mee ka ọ dịgide n'otu gasị ụwa niile anyị na-egwunyekwa ya maka odibo nna anyị bụ Francis na Bishọp anyị bụ Ose na ndị niile nwere nọ na-agbasa ezi okwukwe nke nzukọ Katọlik ga-esi n'aka ndị apọstọl ya chetakwa ndị nke gị Ose kpọrọ ụwa ndị bụ ndị anyị bụ n'uche ugbu na ndị niile ji okwukwe ịhụnanya gbakọwa n'ihu gị na-eme ya anyị na-egwunyere gị aja otito nke ya maka onwe anyị na ndị dị anyị n'obi na-ayọ gị bụ ezi Chineke dị ndụ ka inye anyị mgbapụta nke mkpụrụ obi na ọdịmma nke ahụ n'ụbọchị taa dịkarịrị nsọ anyị na-eme emume na Maria n'ụbọchị taa dịkarịrị nsọ anyị na-eme emume ebilite n'ọnwụ nke dị nwe anyị Jesu Kristi n'ụdị mmadụ anyị ewere nsọpụrụ na-echeta ndị nsọ anyị na ha na-emekọrịta onye mbụ Maria na-eji n'ọbụ dị otuto n'otu dị nwe anyị Jesu Kristi onye bụ Chukwu na Josef dị nsọ bụ di ya na ndị ọzọ bụ ndị apọstọl na ndị egburu egbu n'ihe okwukwe Pita na Pọl Andrew, James, John, Tom, James, Philip, Bartholomew, Matthew, Simon, Anthony Davis, Linus, Cletus, Clement, Sisters, Cornelius, Stephen, Lawrence, Christopher, John, and Paul, Cosmos, and David, and
ndị nsọ gị niile, mee ka anyị si n'arịrịọ ha na ụgwọ dịrị ezi omume ha kwụsị ike na nchedo gị ihe niile. Biko nna, nara onyinye nke ya n'aka ndị ụkọchukwu gị na ndị ezinụlọ gị, mee ka udo gị dị na ndụ anyị nke ya, zọpụta anyị na nnafọ ebe, bunyekwa anyị n'otu ndị hụrụ site na Kristi Onyenwe anyị. Anyị na-ayọ gị o Chineke ka ị gosie onyinye nke ya, mee ka o si na mmụọ anyị pụta, ka o kwesịrị ịghara ya, ka o wee ghọrọ anyị ahụ ọbara nwa gị hụrụ n'anya nke ukwuu Onyenwe anyị Jesu Kristi, onye bịara n'ụbọchị hụrụ mbọsị ọ tara ahụhụ, were achịcha n'aka ya dị nsọ, welite anya n'eluigwe, lee gị bụ Chineke Nna ya ji ike niile anya, nye gị ekele n'otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke ya, rienụ ya ụlọ niile nke ya bụ ahụ nke a ga-eduru nye maka obodo. Otu ahụ kwa ka o siri mee mgbe ha richara nri anyị azụ bụrụ mmanya n'aka ya dị nsọ, nye gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke ya ka ọnụ ya ụlọ niile nke ya bụ iko nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, agaba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ ga na emenụ nke ya na ncheta nke. Cheta o se nwere ụwa ndị nke gị hapụrụ ụwa nke ya
Ignatius Alexander Astelis, Peter, Felicitas, Peter Agatha, Lucy Agnes, Celia Anastasia, Alexander Nile, Ejela Yochawa, Kaimamani Veterana, Maburihe Beru, Lord Yomagi, Gunyani Lutuha, Sitena Christi Onyemai, Odile Sitena Ya, O Genile, O Stevoro, Eke Yomani Lemni, Doham So, Tineham, Gozeham, Bereham.
communion, we'll have 5 stations, 2 in front, 2 at the middle, and 1 at the back, a double door. So all the people at the back and upstairs, you have your own at the double door, 2 in the middle, 2 in front. Makena to riri, age ma boani rueba, aboani titi, ofu no no zonke si abatani mo no ka. Hymn 345.
nzukọ dị mgbe niile site n'ịdị ọhụrụ ka anyị nwetara n'emume ihe omimi ngabiga nke ya mee ka anyị rute ihe dị ebube nke mbilite n'ọnwụ site na Kristi Onyenwe anyị. Happy Easter. Anyị nwere mgbọrọgwụ onemone tupu m na-aga n'iru kịta ndị ọsha nwere akwụkwọ ha ji anyị edekọpụga afọ anụnwa izuụka abụọ ma ịtọ gara aga. Onwe ndị edenyebeghị afọ ha chọrọ ije ha gba mbọ bụ na ha tinyere afọ ha ka e were planụ were nwa ka oyi esi were gaa. Anyị bụ n'obi parish anụnwa na-akwado na anyị ga-eje pilgrimage n'arọ ọzọ na-abịa na 2026 ebe a na-akwado ọ ga-abụ bụ ijere Rome, which is Fatima and those three places nke ha nchagacha ọnka gara n'ime ha ebe ahụ ka anyị ga-eje. Edega afa enwetara aba 20-something names ma ọ nwere ndị enwebeghị ohere ịma ma ha eje ma ha ejeghị eje na-ajụ maka ya. Ọ bịa ka anyị jee ka akwụkwọ a na itinye afa gị na ya, itinye adreesị gị, tinye fon nọmba gị. Ọ bụrụ na a na-aga n'ihu eya eme ka ụnụ mara ihe pụtara n'ime ya, eya eme ka ndị amadụ. Ihe a bụ opportunity for us ka anyị nwee ike ije nụ as a parish, as a family together. Ha ji akwụkwọ agagharị kịta ka ha na-aga n'iru. Anyị na-edotekwara anyị niile maka ikusa nke a ga-eme n'ọnwa nke Jun. Anyị na-akwadosi ya ike ma wee na-edotere anyị niile ndị ebube ha nọ, ndị nwere problem ibu ha mee ka anyị malụ. Anyị nwere ndị isi ndị nke nwanyị Angela Ofegwu, onye isi ndị nke nwoke Ben Amadi, ọmụnwa ma amụchie. Ndị a niile enyere gị aka fụ na idebanyere afa gị, kọwara gị ihe gbasara ya ma ọskọlọ ga-amaka. Ndị a niile ga-enyere gị aka. Ọ dị mkpa bụ na ihe eje ma gị ma nwa gị ka anyị mara ore anyị one anyị rawere eje ka idenye afa. Họteelụ dịkwa, ụgbọelu dịkwa. Anyị nwere ohere ime ihe ndị a kịta ka ị ghara ịchụrụ ya mgbe ọ galaziri. Kịta ana m akpọlite Peter Enewale ọ n'ebe a sete ndị otu na-akpọ Peter Enewale ya apụta ka na-apụta ka afọ gị ma na ị na-acha nnukwu ọcha. Ọ dị mma na ọlụzie ebe ahụ. Ihe njisi anyị apụta bụ anyị amapụgo ọkwa anụma na mbụ. Ọ bụ nwa ya, ọdụdụ nwa ya Philip Chiemezie Enewale, 26 years old, bụ onye nke rapụ rada na mbido ọnwa ma na ngwụcha ọnwa gara aga. A ga-akara ya ụka ebe anụwa na Satọde anụwa 10 o'clock. Nwunye ya ebe a ka a nọkwara bute ozu nwunye ya mgbe ọ rapụ na-arụ amamụ n'ọbụzi. Ọ bụ ọdụdụ nwa ya. Anyị ya pikchọ ya etinyere ya na bọọdụ. Eji m the flyer here. 26 years old, na-emekwa n'ọfụma, wụcha arụ ka ọ gbadata were leta ọ daa ebe ahụ were nwụrụ. Ọ bụrụ ka o si wee nwụ. So ka anyị gba mbọ anyị afụgo Peter ndị be Enewale niile. Anyị na-asị unu ndo ka anyị beruere ha. Ma Satọde ka a ga-akara ya ụka ebe a 10 o'clock. A ga-eme mmemme wekibin ya na Redendo na Fraịde ya, this Friday. Ma Satọde bụ ka anyị na-amakarị ọkwa ya ebe a nụwa 10 a.m. in the morning
akwasia kasịa ụka ejebezie cemetery ebe a ga-enye ya. Nna anyị na-asị gị ndo daalụ. Kịta ana m akpọlite dịka anyị si kwuo okwu ikwusa, ana m akpọlite onye na-afụ maka ndị youth, young adult choir, youth and young adult choir, ndị niile ya eji eme ka akọwara anyị ihe dị n'ime ihe, maka akọwa ya kịta ka o baa ya anya, ka ọ ghara ebe akọwasịa ịnọdụ mgbe ọ duziere ya eje esi na agbachapụrụ ma isi na-emegbu egwu. Ana m akpọlite Kalista Ezeokoye ka ọ kọwala anyị maka ya. Ụmụaka niile ya eji eme enwere usoro ewepụtara ha ga-emeju tupu ha ewere jebe. Otito dịrị Jesu. For God and for the youth, sing praises. Amen. So the youth and young adults, you are here. Okay, asem kan kọwa n'ebe anyị biko nụ. N'afọ gara aga, St. Eugene anyị kpara ike na Chicago, anyị kpara ezigbote ike. Ụmụ anyị tụrụ ugo n'ihe dị iche iche wee nata. Anyị bụ kọpụ ndị choir competition nata. Anyị nwebụkwazi kọpụ duet singing wee natakwa here. So n'ime afọ nke a na-echebili anyị echebili. Ọ bụrụ iwu na anyị ga na-ewu ili kwa ụbọchị, mana ngwụcha bụrụ ụjọ. Chapta dị iche iche na-akwadebe ka fanapụ anyị ife anyị ji. Mana ọ ga-adị mkpa na anyị pruvukwala ourselves site n'ịgba mbọ gbasie ya ike. Ọ bụzie na anyị enwere anyị agbalị, mana anyị dị positive na anyị ga-ewu ili ọzọ. So na ikwu nke a biko, ana m ayọ ndị parents, ana m ekele unu etu isi akpọpụta ụmụaka, na-ayọkwazi unu bido unu continue kwa na-akpọpụta fa. Ụmụaka chọrọ ya, fa dị excited, and this year I will more programs nwatakịrị ọbụla ga-participate in. I will the presentation, which is usual every year na-enwe presentation. I will fashion show, nwatakịrị ọbụla bịara ebe a nwee ike participate na fashion show. I will dancing competition. I will sack race, it's the first time I name or competition. I will tennis, table tennis. So I told can represent in Ebenina. Manihe Kasim Papana, my own. Lobo Naya Potaro, of Fuma, Quado of Fuma, I am a week representing more of Fuma. Yeah, this year, Makanaya Papalate already. He has possible less than 2 months. I will probably put someone away to me. So this time 90% participation. Bikonu. Kogale Bolo, Opuna when he had a compensation. Only piano for 1 month. I said I get them Moya for Dania Lupasaha or Daputamacano Ikusa. Our parents in Apuhaga vacation Ikusa. What the Manopo actually represents the Eugene. I saw participation, what the Kelabuna actually represent 90%. I am going to count to be. So next Sunday, I will choir practice ever. I want to self and acquire. I want to dance. I want to activities in each. Onye came presentation, onye came copy, one and a half idea. So only in a bantan who fit yourselves in one thing or the other. So that I just can continue and continue to be proud of you. We're gonna make a nuno. The finally, I know Macone Mapa Church. I saw my canodano, Una Apuna. Macanaguna, so I only a simple can outside. Because the youth and young adults now behind after church, who never tell I can't ever. And now you're watching the parents. I am a list of only the last Sunday, when parents even I 2 Sundays ago, Molonia line. If you are interested in supporting them, we commit them. Kaitanya Faki in that order. Only you to the Pepperoni Peremakia, or tell the Lulu Jason. I am going over Kita na makonite when is in the nights. Nkemoke no when is in the ladies of Knights and Ladies of St. John.
ha na-abịa ebe a ofu ugboro n'arọ. Ọ bụ imejupụta ka omenala nke ha si wee dụ na ha ya ejelebe ụka n'oge Ista. Ọ bụ iwu ha wee rọta ụlọ ụka anyị na ebe a ka ha ga na-eme ihe ọfishialị. God is good, and all the time. Good afternoon, St. Eugene Church. My name is Greg Okomaka, and I'm honored to stand before you alongside Sister Ikeri to pray and to wish you all a happy Easter. Happy Easter, St. Eugene. On behalf of the Knights and Ladies Auxiliary of the Knights of St. John International, we extend our best wishes to each of you for a joyous and blessed Easter. May the risen Christ continue to shine his light upon our lives and guide us in all that we do. We pray through Christ our Lord. So, we are here again one more year. I think our number has increased. As you always know, the Knights of St. John International is a Roman Catholic men's fraternal organization that promotes Catholic virtues, faith, hope, and charity. It was incorporated in New York State on May 6, 1886, under the patronage of St. John the Baptist, who is revered for his commitment to truth and martyrdom. St. John International is all over the world. It's here in the United States, Canada, Nigeria. Nigeria is one of the prominent groups in this Knights of St. John. We have it in Ghana, Sierra Leone, Trinidad, Tobago, England, and Germany. Our members are actively participating in religious, community, athletic, and social activities. Our commandery here, Commandery 608 and 521, was chartered in 2005. Our number continues to increase. Our newest accomplishments these past few weeks, or these past few months, is that we have secured a grand charter. We have a district in the Southern California region now. It was granted a charter last year. So once you have become a district, if you have 2 commanderies, you can now apply for a charter, and we did that between our commandery here and San Bernardino. So now we have a district to represent the Southern California, and it's called the Southern California District. We've also tried to do a few things. We wanted to grow our community. So right now we have something in the works for the Northern California. They have already gotten their members. They are waiting for us to come and commission them. So we are working on that, and that will be our extension in the Northern California area. And we have one more that is coming up in Texas. One of the Texas members who came here last month, because he's working on extending our community here to Texas. And that one is on the works, and it should be done before the end of the year. So we have a lot of things going on, and we are asking members to come and join us. To join this noble order, please reach out to any of our members here. For more information, you are always welcome to be a part of us. And you know our commandery is a family affair. We have the ladies, we have the men, and we have our youth, cadets and the juniors. So bring your kids, join us here in the Knights of St. John International. Finally, we are using this opportunity to extend our sincere gratitude to Father Jude Umobi, our parish priest, for his support of this commandery, and for Father Fidelis Omar, our chaplain, for his guidance and all he has been doing for us. I would like now to call on
Lady Dorothy Ikeri to say a few words and then present our Easter token of appreciation to Father Ugobi and Father Fidelis Mama. Divine Diamond. I'm going to talk in Igbo. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Dịka onye isi ndị nwoke si wee kwu, afa m bụ Dorothy Ikeri. Ana m anọchi anya onye isi anyị bụ Jane Abonye nke na-enwere ike ịnọ ebe a. Ihe anyị na-eme bụ nakwa Easter ọbụla anyị na-abịa ebe a inye Chukwu ekele ka o si chekwaba anyị from last Easter to this present one. Nọdụkwa welugbo oge a wee na-asị ndị be anyị na anyị nọbụ ya o n'otu anyị bụkwa otu ezinụlọ ka onye isi anyị ndị nwoke ji wee kwuo ya na anyị na-elotekwanụ na anyị na ya onye ihe anyị na-eme mmasị ka ọ bịasoro anyị n'arọ a ka anyị ga-agba ọgwụ afọ iji wee bido otu a na Los Angeles. Ọgwụ afọ 2005 ya na o nwere ebe anyị ga-eme iji lote ya bụ ọgwụ afọ anyị na-eji gbanụ na Ọktoba. Ụfọdụ n'ime ihe anyị ga-eme bụ ichi ụmụ nwaanyị anyị echichi abụ ya kachasị n'otu a anyị ga-echi ụmụ nwaanyị anyị. Ya ihe anyị na-eme anyị akwụdogokwa kwụsịgo ike. Nwatakịrị dị arọ 20 years ọ bụghịzi nwa. Anyị na-ewere ohere a wee na-asị ndị nne na ụmụ ha ihe anyị na-amasị ha biko bịa soro anyị n'otu a. Otito dịrị Jesu. So at this time, we would like to call on Father Ugobi to come and accept our lyric. And then our chaplain to come up. Otito dịrị Jesu. Unu ga-ahụ otu ndị Knight of St. John's si jike ọfụma. Ndị obodo sọkpa ka anyị na-eji eme. So bịanụ nyere anyị ndị nke cheju ala anyị nwe ajụjụ ọbụla bịa kpọnyere m anọ m ya. Amen. Thank you very much. Otito dịrị Jesu. Ka ndị Knight si jike ọfụma, ụnụ abụgo ka chaplain si wee jike. Anyị na-ekene ọkwa n'eziokwu. Mother General and the Sisters of Divine Promise si na ọ bụrụ na agbasa na ha nwere snacks bụ ụmụaka niile. Ama m ụmụaka Mother General etu amụma plane bụrụ nwata. So ndị otu plane mụrụ nwata ka nwa anyị eji ya ejebe ebe ahụ ọ na-ada anyị mma. Ka agbasa anyị efu ha n'ilo. Ndị tata ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshipers. Wow. Anyị na-ekele ndị niile tata ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Anyị na-asị unu daalụnụ. Anytime you are around, please come back to worship with us. Thank you very much. Daalụ.
ka anyị na-ekene mmadụ nche anyị na-edotere especially ndị nọ n'ilo ndị nọ n'azụ ndị bịara ụka for the first time ha wenye aka o nwere onye na-agagharị kịta ka ọ fụ unu wenye aka elu ndị bịara ụka the first time nna n'anya n'aka nne m ya wenye aka elu ntiri odute gị nwa anyị na-ayọ ndị niile nọ n'azụ na ndị nọ n'ilo ọ bụrụ na agbasaa ịmara oche nọ na ya biko ka ịgba mbọ nyere anyị aka uchiga anyị azụ anyị na-ayọ ọnụ onye ọbụla ka anyị na-ayọ onye ọbụla nọ n'oche agbasaa ya bụrụ oche ya uchiga azụ ndị Knights and Ladies of St. John agbasaa ozugbo ụnụ agbagote ozugbo waste no minute ụnụ na ndị ụkọchukwu si efoto ụnụ anyị wee na-ekenezi ụkọchukwu kala anyị ụka taa ọnụ kwufọrọ ka anyị kụpụrụ na ya aka anyị wee na-ekenekwa ụkọchukwu anyị na chaplain bịaranụ ka ha si akwado anyị niile n'ụzọ dị iche iche ka anyị kụpụrụ n'ujurugoyi na ndị isi aka and finally ndị kwaya ha kwekwere nke na-apụ anwụrụ tata ka anyị kụọrọ ha aka Good
already. We are doing it now. We are not processing, they are not processing now.